Ọbara Jizọs. Kịta bụ ebukwa ya ebe a. Anụ ọfịa. Zombi ekwensu. N'elu kọfị. Hallelujah. Orumiri na-eli mmadụ onye ọnwụnwụ anya. Anamụlọ yi Kime. Good afternoon. Good afternoon. Asimo pata muta kukwegi. Asim kambiano otigo mfu de belunu. Ke doctor onofia? Mba doctor apu na kofu kewete. Doctor apu geba? Nonze. Oye mi na kpe phone number da aga. Nonze. Hia. Anu gide mo ese ka mbia. Ana azma afu aka unu nwezi nna afu. Na asi munu na oya bu na nwe na sere munu unu amaha omu. Doda manele akpatozu after nke mo nke. O na ere ahịa steady. Na so oya wonu nga jere agbo aka ya da jump zimu. Ka mo bu na nwe na sere munu ka ikpezi onye ime ndu ebia. Awatalo. Dama asum ka mbia ka mo bu na nwe na sere bu na nwe na ka ihe onu mgba ya lo. Ebute ma ahịa ofulu. Ahịa ka nkụ. For over 3 months now. Ana me la ahịa. Onwe nwụrụ no. Onwe jele n'igwe na nkunu. Okay, mba mmadụ ana-azụkwa m since eji wetesela anyị doctor ọfụ mmadụ anwụghị ọzọ. Oya ka osuri ya. The doctor aka adịrị mma n'ịgwọ ya ya. Chukwu ji akwalụ ngwa ọrụ nnọọ. Chukwu yakwalụ ngwa ọrụ. Last time m bịara afọ ndị megas operation aka nkụkụ ma ndị na-ego nwe kazi kuchu media dị ụfọdụ dịka ndị ya nwụrụ na mgbede asị. Okay. Ha ndị ahụ kemgbe ha fa adelochago fa na-asigo. Adịlịcha. Ndị na-adịcha ndụ. Ha na-asigo lisef, ọ bụrụ na ba dịcha na ba na-asigo. Ma nke nwaanyị ahụ nke nwaanyị adado nwe kosi eku nwe ọ sị na ya fibroid nwe kosi eku na-ekwu meke ya nwa. Okay, ha nke nwa anago n'isi na ọ nwetasigo onwe ya. O nwetekwara onwe ya. Papa God help me. Here. Doctor nke abịara ofu kemgbe ya na. Ọ bịakwa for stay o. Ọ nọ nwede onye ma bụ ife ya nọgidezi ebe a nọ. Nwezi doctor ọzọ, ọ bịa for stay. Ọ bụla temporary. Ọ ya nọgidezi, ọ bịa for stay. Na mmụkọ ọrụ. Mgbe ọ ma ọlụ ọfụma. Kedu maka onwe nsị ndị na nkunu nya ebe 5. Amana mfata amana ọ ya nwo mana sị ka ya wona ebe ka abịa. Ebe 5 ya. Ọ dị wasa ndị onye ahụ. I swear Chukwu jikwa nwekwalụ ngwa ọrụ. Nna daalụ. The person adịlụchagokwa o tegokwa onwe. Kedu ihe na-ekwu ya onye ọkwụsịrị nweta onwe ya enwe kwụsị. Ọ nke na-atụ akpị onwe ya ọ dịrị ugo. Ya nna ịnwatakwa Chukwu debe ya ndụ. Chukwu jikwalụ ngwa ọrụ ma mmadụ ka anyị nwụ ya ọkwa Chukwu mere refer na hospital ayo. Ekonomi. Nwanya ọmụsụ oke si aṅụ onye bana obere ejizi ndụ anya. Ọ bụ nwanyị eme. Nsị na ọ dị nsigo mbịa m ka efu ya. Ọ dịrị sigo. Ọ ntechego onwe onye discharge bi already sir. Ka njugodo gị ewukwa n'iwe. So since elu wala ebe ọ ka be nwe isi n'aka gị wee kubi. Aja na akwụkwọ na Holy Ghost fire Chukwu ajụ. Ekusi n'ike. The question na kamera da fine. Kama nene ani kwusi okwu ike ofu go already na ya ọnụ kwusi na-ekwu sef. Wetonu gị. Agbachapụzi na ya na-agbachapụ my success. Ya business nke na-agbachapụ biko. Okwa nke Holy Ghost fire. Agbachapụ. Agbachapụ. Na keke meso na-agbaza aka ahịa. Doctor ọ ka na ebe a. The doctor kan ya nụ. Ịchọ ka mmadụ na jụọ ka ije na-apịgbu fa. Njugodo gị. N'ife na-ekwu ya. Ọ bụrụ Chineke sị ka n'ọkụ wepụ dọkịta ma ọ ka achụ anya n'ọrụ kedu ka esi fịa. Ise gị na n'ụsọ mmiri ikwu. Chineke sị n'ụka ogbuo dọkịta kịta ka o jebe n'igwe ma ọ ka achọ dị dọkịta n'ọrụ kedu ka esi fịa. Holy Ghost fire! Ọbara Jizọs! Kịta bụ ebukwa ya ebe a! Anụ ọfịa! Zombi ekwensu! N'elu kọfị! Bịa na ndị stetoskopụ ọchịwa ya azụ! Onye ara! Is your brother? God forbid.